picture n'olu bekee negodunu ebe a bụ Switzerland Grandewo mata bikili ebe a maka ya ewudizi m ka ọmụbili ebe mkwana mbili ebe a n'ụlọ adị ebe a gosigodo ha ụlọ dịcha ebe a ya nka echiche m niile mkpagbu m niile ga-ala maka gịnị negodu ka ụlọkputu na ugwu si enwe mmekọta ụlọ na-afụkwa ihe a na-afụ biko ụlọ na-afụkwa ihe a na-afụ ya awa m ka obi dị ma awa m ka nye ihe a ji m anya soro nọ ka ebe a maka negodu n'obodo ndị mmadụ bichakwa n'elu ebe a ị ga-ebinwu n'elu ugwu negodu ụlọ dịcha n'elu ugwu kai nke a ọ bụ onye biko ugbu a bụzi mgbe anyị nọ n'ụgbọala agagharị elegharị anya ihe a kpọrọ tour n'olu bekee ile n'anya ị ga-ahụ n'obodo amaka obodo nyere ihe a chọrọ ewo ebe a bụ ebe ị ga-ebi ahụ ajụọ oge oyi a sị m nnọọ na ebe a ga-adị mma imago mmadụ rụkata ọrụ ọbịa zuo ike izuchi ike laghachiwekwa ebe ibi obodo nye ihe a chọọ etu esi hazie ya maka legodu ka ugwu si gbaa ya gburugburu oge m pere mpe nna anụ Switzerland na-eche ka obodo a ga-adị maka aha ya na-atụ ụtọ na ntị ọ dị nnọọ ka obodo ga-ama ezigbo mma unu ahụgokwu nna ọ mara mma obodo a maka ya mgbe anyị nọ na-agafe anyị hụcha mmiri si n'okwute apụta ndị biche n'okirikiri ebe a mmiri si n'okwute apụta ka ha na-aṅụ mmiri dị ezigbo ọcha ya spring water ọ dịzikwa m ka ọmụ biri ebe ebili egodu ka nya ebe a jụrụ oyi nwa ezigbo mma ewu Switzerland amaka egodu ebe a dị nnọọ ụdị ebe m ebinwu Switzerland ebe a bụzi ebe a na-akpọ Interlaken negodu ka obodo si jụọ oyi ihe niile na-eweta udo ebe a ya obi dị m ụtọ na m agago obodo a na-akpọ Switzerland obi dị m ezigbo ụtọ maka ndị be anyị si na onye njenje ka onye isi awọ ugbu a amatala m ihe ya bụ obodo dị ka ya ọ na-adịkwanụ mma ọnọkata ọ bụ na onye nwe ego ịtụkọ ego ọnụ pụga gahụ ka obodo ndị ọzọ dị hụ ka ha si ebi ndụ mụta otu ihe ma ọ bụ nke ọzọ ọkwanụ ya bụ n'ụwa na-atọ ụtọ ịmago na arụgide ọrụ a na-arụ akpagide ego a na-akpachugide ego onye nwa nnọkọtakwanụ ọmụchisi anya ike wepụta ego mee njem leta onwe ya anya zuo ike ọ na-adịkwanụ mma ugbu a bụzi mgbe anyị nọ n'elu anyị bara ihe a na-akpọ kebụl ka anyị wee si n'elu wee legharịa anya ịhụ ka obodo dị m isi n'elu letu anya ọmaka ya ọ magburu onwe ọ dị mma eji m n'aka na unu elegharịgo anya ka ọ dị mma ọkwa mere nke ọma wee gosi unu ihe ọma niile m hụrụ na njem a ọkwa m agbalị ka ọ dị mma ngwanụ o jisi n'ike ma nọdụ mma ya gazie